Ndewo unu ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, ụtụtụ ọma nụ. Ama na niile rahụrụ ọfụma n'elu akwa ndị na dị iche iche ma kulikwe n'ụtụtụ a na ndụ na ahụ isi ike. Ọ bụrụ otu a, ka otuto na nsọpụrụ dịchara Chineke anyị bụ obi n'igwe n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ọ bụ mbụ Maazị Ositadịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka nna ya nọ n'ụtụtụ a. Ngwa ka anyị malite. Ihe anyị ga-etinye ọnụ na ya n'ọnọkọ anyị nke taa bụ ihe a na-akpọ Okonko, emume Okonko. Kedu ebe emume Okonko a malitere? Emume Okonko a malitere n'obodo a na-akpọ Abia steeti, mana obodo ọ malitere bụ isi sekpụ ntị na emume a na-akpọ Okonko bụ obodo a na-akpọ Arọchukwu na bend ochie nke ndị bekee na-akpọ Old Bend, nke nọkwa na ime steeti Abia. Arọchukwu nọkwa na steeti Abia. Ọ bụ ndị malitere ebe ya bụ emume. Ọkwa na ebe a ka emume a na-ebiri ọkụ, ọkwa na emume ebe ahụ ka emume a ka kpụ ọkụ n'ọnụ. Kedu ndị tosiri maọbụ ndị tozuru ime emume Okonko? Ndị tozuru oke maọbụ ndị toruru ime emume Okonko bụ nwatakịrị nwoke ọbụla a mụrụ n'obodo ndị a na-eme Okonko nke gbara afọ 7. A ga-akpọrọ ya bụrụ nwata nna ya nọ ndụ, a ga-akpọrọ nwa kpụchasịa ya isi, were akwa ọcha manye ya n'ukwu, ekpọrọ ya gaa n'ihu arụsị. Ebe a ka ọ ga-anọ. O nwere ihe a ga-agwakọta nye onye ahụ na ihe ndị ọzọ ọ ga-anọ wee mezuo ụbọchị ole a chọrọ ka ọ nọ bụ ụbọchị ndị Okonko kwadoro. Ya na ụmụaka ibe erukwara afọ 7 ga-abịa n'emume ahụ, na-abịa n'ihu arụsị ahụ wee mezuo emume ahụ. Ya bụrụkwana nwata nna ya ya bụrụ nwata nna ya nwụrụna, nwanne nna ya nwoke ga-eme ya, mezuoro ya, kpụcha ya isi, wee weta akwa ọcha wee hiwe ya n'ukwu tupu akpụrụ ya gaa ebe ahụ. Ka m gara ebe ahụ n'ihu arụsị ahụ ka a ga-akụziri nwata ahụ ka esi agba egwu, ka esi eme ihe gbasara omenala, ka esi eme ihe emume mmọnwụ, ka esi ama mmọnwụ na ihe ndị ọzọ. Nwatakịrị ahụ ga-agabigasị usoro dị iche iche na ihe ndị a kwụsịrị ahụ. Ka ọ gabigachara ya, wee mee ya ka ọ mata na site mgbe ahụ e mere ya bụ itiba ya n'ime emume ahụ maọbụ na ihe otu nzuzo ahụ, na ọ ga-amalite kwụrụ n'eziokwu, ọ ga-anọgide n'eziokwu. Ọ ga-abụ nwata na-agaghị enwe ụjọ, nwee ihe ọ ga-ahụ ụjọ atụwa ya, maka na o nwere ihe ndị emere ka ọ gabigasị, nwekwa ihe oriri. Ka ọ gabigacha ihe ndị a, ọ gakwa apụta. Ka ọ pụta, ka mgbe ahụ ka ọ ga-abụrụ nwoke, ndị mmadụ hụ ya maa na ọ bụ onye Okonko, ọ banya n'otu Okonko. Maka na nwatakịrị nwoke ọbụla na-emezubeghị emume a, ihe ọbụla mere na ezinụlọ ya maọbụ ebe ọbụla nwata ahụ si, a na-ahụta ya na nwatakịrị ahụ aka ya dị ya, maọbụ ọnwụ mmadụ maọbụ ọghọm maọbụ ihe ndakwasa n'obodo. A na-asị na ọ bụ ụmụazị toruru ime Okonko mana ha emeghị, ndị nwe ha akpọpụtara ha n'ihi okpukpere maọbụ ndị na-ekwenyeghị na ya. A ga-asị na ọ bụ ụmụaka dị otu a bubatara ya. Nwatakịrị ụmụaka ụmụnwaanyị anaghị eme Okonko, ma nwa iku n'aka maọbụ nke gawara n'ije ma nke kwuru n'okwu. Ya wụ ha na nwaanyị, ọ gaghị eme ihe gbasara Okonko. Mgbe ọcha na-eme emume Okonko a, ọ na-adị ka ihe ndị a na-asị na onwe onye ga-apụta ezi. Ụmụ nwaanyị ma nke iku n'aka ma nke gara n'ije, ihe ọbụla akpọrọ nwaanyị agaghị apụta ụbọchị a na-eme ya bụ Okonko. A na-emecha Okonko a tupu a na-emecha ihe mmọnwụ tupu emewe Okonko. Mana nwatakịrị ọbụla nọ na ihe emume Okonko bụ nwatakịrị maara mmọnwụ, maka na ọ bụghị ofeke ka a na-eme ya. Mana nwa dịka nsi kwuo, ọ ga-eruriri afọ 7 tupu emechazi ya bụ emume. Maka mgbe a na-eme dịka nsi gwa gị, ụmụ nwaanyị ụdị ọbụla arụ ọbụla ha nọ, ha nweghị nke ga-apụta n'ezi tutu emecha ihe niile ahụ bụ omenala Okonko ahụ ebidokwa kpagharịwa. Otu a ka ọ dị. Ọ bụ ndị Okonko a, ọrụ ha n'obodo bụ ịga na-edozi obodo ọbụla ha na ha nwere nsogbu. Ọ bụ ndị Okonko a, n'ihi ha anaghị atụ egwu, ha bụ ndị na-akwụrụ n'eziokwu. Ọ bụ ha na-aga emezi esemokwu maọbụ nghọtahie dịra ha na obodo ha na ha nọgide. Ọ bụkwa ndị Okonko a na-ekwu maka ya bụ ndị a na-asọpụrụ n'ime obodo, dịka esi obodo m kọwara n'oge gara aga n'emume a na-akpọ ịwa akwa.
ma ọ bụ emume otu ebiri nke m ga-akọwa mgbe na-adịghị anya. Nwata nwoke ọbụla ruru 17 bịa nwụrụ bụ onye Okonko nọ mere emume Okonko, a na-egburu ya otu ehi. Egburu ya otu ehi, mmọnwụ atọ ga-apụta gbara ya egwu tupu elie ya. Mgbe a na-eme emume a, ọ bụ dịka ọ bụ otu nzuzo, ụmụ nwaanyị anaghị apụtakwa na ya, bụ ndị obodo na-eme, anaghị ekwe ka ụmụ nwaanyị pụta. O nwere otu ihe dị na emume a nke mụ na-akwadoghị maka ahụike mmadụ. Ihe dị n'emume a bụ ihe a na-akpọ ịra ọbara. A na-eji agụba ma ọ bụ mma ebewa mmadụ ahụ, ewere ya na ihe racha ọbara, bewe onye ọzọ weta ọbara ahụ rakọta ya, ewere gbaa ndụ. Ọgbụgba ndụ dị otu a nwere ike o bute nje a na-akpọ ọrịa obirinaja ọcha ma ọ bụ AIDS n'olu bekee, n'ihi onye nwere nje ọrịa obirinaja ọcha nwere ike ofufee ya onye ọzọ na-amaghị ama site n'ọbara. Nke ọzọkwa bụ na emume a anaghị ekwe ụmụ nwaanyị tinye ọnụ n'okwu. Sọsọ ndị na-ekwu okwu n'ime obodo bụ ndị Okonko, ụmụ nwoke. Ma nwoke ọbụla na-emeghị Okonko anaghị apụta n'ọha kwuo okwu ma enwe mgbakọ. Ihe dị otu a ka okpukpere ụka batara ma gbubie, si na ihe dị otu a agaghị adị n'ihi ọtụtụ ihe ha chọpụtara n'emume Okonko ahụ. Dịka si gbuo n'oge gara aga, emume ọbụla a na-eme ọbara na-abanyeghị na ya, mụ akwadoro ya, maka na ọbara dị oke ọnụ ahịa. Onweghị ihe eji atụnyere ọbara, onweghị ihe karịrị ọbara, na-agbanyeghị ego ọbụla ma ọ bụ akụ na ụba ọbụla enwe n'ụwa. Nke ọzọ bụ emume ọbụla a na-egbu mmadụ, mụ akwadoghị ya. Ọ sọkwa ya bụrụ sọsọ otu emume onye banye ya, ego a na-enubatasị n'ụlọ ya. Mụ akwadoghị m, esoghị m na ndị kwadoro ya bụ omenala ma ọ bụ emume ma ọ bụ ọdịnala. Ya mere onye ọbụla na-aba nke ọ na-aba bụ emume, akpachapụ anya, maka ike mkpụcha abụghị ụjọ. Ọ bụ mmadụ ileru anya, mmadụ ịkwado onwe ya wee guzogide ọghọm ma ọ bụ ọdachi ga-apụta site na ihe ahụ ọ na-abanye na ya. Ọ bụ ya bụ isiokwu m n'ụtụtụ a. Emume dị mma, biko si ka anyị mee ya, n'agbanyeghị na ụka batara. Emume dị njọ, ugbu a ụka batara, sị ka emee gịnị ka hapụ ya, maka na o nweghị ihe uru a na-erite na ihe dị na-adịghị mma. Ihe dị njọ enweghị uru ọbụla ọ na-ewebata. Ọ bụ ya bụ isiokwu m. Emume a na-akpọ Okonko, ụfọdụ obodo n'ime ndị na-eme ya kwụsịrị ya n'ihi na ndị ụka batara wee chọpụta ọtụtụ ihe dị na ya, si na emume a ga-akwụsị, ga-abịa na njedebe, agaghịkwa eme ya n'obodo ndị ụfọdụ. Mana n'agbanyeghị, o nwere obodo ndị na-eme ya foro ntutu wee taa, si na ihe ọbụla ọ sọkwara ya emee, ihe ọbụla ndị ụka ọ sọrọ ndị ụka ha mee, emume a ga-adịrịrị. Mmadụ na-anwụ ya nwụọ, ihe ọbụla na-eme ya emee, emume a ga-adịrịrị. O nwere ndị bụ ya bụ emume Okonko n'isi, na-agbanyeghị ụfọdụ ihe dị n'ime ya nke achọpụtara na-adịchaghị mma. Ngwa nnụ, otu aka ọha m n'ọnụ. Ụbọchị ọzọ anyị ga-ezu, anyị ga-ekwukwe maka emume ọzọ, ihe dịka emume a na-akpọ iri ji, nke ọtụtụ obodo dị n'ala Igbo na-eme. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma na Afọ, ma dịkwa anyị mma na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị chọrọ n'aka Chineke, anyị ga-enweta ya. Mana nke kasị nke isi sekpụ ntị bụ na onye ihe ọma mere, ka anyị hapụ inwe anyị ụfụ ma obi ọjọọ n'ebe onye ahụ nọ, ka anyị soro ya ṅụrịa ma kelee Chineke n'elu isi ya, maka na Chineke ga-emere anyị nke anyị oge onye na-eche ya. Mgbe nke anyị ruru, o nwere ike ihe anyị ga-enweta n'aka Chineke ga-akarị nke nwanne maọbụ nwanne anyị ahụ. Ọ bụ otu aka ụwa dị, ọ bụ otu aka Chukwu si alụ ọrụ. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amụrụ, ụbọchị nta ka anyị chụọ ya n'Owere nchi. Daalụnụ.